bulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma nọrọ ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye mmadụ ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye mmadụ ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ benefits of sacrifice uru a na-erite n'ịchụ aja nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ mana bifo anyị gaba n'iru maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na eziokwu TV plus kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị agwana gị isiokwu anyị ji bịa benefits of sacrifice uru ọ bara na mmadụ ga na-achụ aja nwanne chụba aja maka na ike dị n'aja. Mana before anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Mee. Ndị mmadụ ebuku begodi nke ọnwa Jun anyị malitere ịchụ aja a na-achụ n'igwe ihe karịrị 2 years now. O nwere ndị na-esonyere anyị since anyị bidoro etiri date. As we speak 2024 nwere ndị buku dị throughout the year. Fact o nwere imirikiti ndị na-ebuku ya every January ebuku throughout the year ka ha dị sure na ha skip even 1 month. Ike dị na aja a na-achụ n'igwe. Ị nwere ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ aja anyị na-achụ na temple. Ihe abụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ebu n'imirikiti elu. But you know why? We are not sharing testimonies maọbụ show ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ebe. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Yes. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme ime token donation. Before ọdọrọ m ya 3 prayer requests anyị ga-edebe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ all 1 month ritual.
n'isi ụtụtụ a ejego ori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyela anyị all over the globe. Ụbọchị anyị na-achịkọta ya kedu ihe anyị na-eme? Anyị na-eje na ndị mmiri chụọ ọrụ ndị mmiri aja mee saraka n'afọ mmadụ gbagotazie na temple chụọ aja to entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ osi na temple n'afọ mmadụ gazie n'ebe nchụaja gbuo ebulu wee mee saraka. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp nọmba 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọ kwado 0813 8243 871. I repeat 0813 8243 871. Na-abụ ka anyị gabazie n'ihu na nkụzi a gbara ọgbụrụgba anyị ji bịa. Ihe isiokwu anyị n'ụbọchị taata bụ benefits of sacrifice. Uru a na-enweta n'ịchụ aja. My brother, my sister, ịṅụ na ngwọ na nkwụ na-abịa maka na esimolu. Nke mbụgoro ị ga-amagoro bụ mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe anaghị efunarị ya. Onye akpata na one of the natural laws says givers never lack. Ọ bụrụ na emepe anya ime mmụọ gị ka ịghọta uru aja na-aba, nke bụ isiokwu na aja ọbụla ị chụrụ bụ ihe i nyere mmụọ. Aja ọbụla ị chụrụ bụ ihe i nyere mmụọ, and o nwere ka mmụọ ga-esi jide gị ụgwọ. Chukwu okike anyị na-afụ bụ God of justice. Chukwu enwere ike ijide gị ụgwọ ka ọ demụọ gị. Ị na-enye gị anị ya, ọ ga-esikwa inwe ọdị ọda wee nyechigha gị ka ọ ga-abụ at the end of your existence. Ọ bụrụ na ị dịrọ perfect wee deserve ifesi ihe akpọ total annihilation, ịmasị na Chukwu ma ụmụ mmụọ ji ụgwọ. So whatever good you do on earth, believe in me, you will receive it. Enwere ike iji ogologo ndụ wee kwụọ ụgwọ ihe ọma ime. Enwekwara ike iji akụnụba kwụọ ụgwọ ihe ọma ime. O nwere ihe ọma ọbụla i mere n'elu ụwa mmụọ ga-eji ụgwọ. You know why? One of the natural laws says that whatever you sow, Galatians 6:7, whatever you sow is what you reap. So whatever you sow in creation, you sow goodies, believe in me, goodies must flow back to you, the originator. That is fact. Ọ bụrụ na emepe anya gị ịghọta etu aja si alụ ọlụ, my brother, my sister, you pay attention. Ị ga na-achụ aja every day. I want the bandage in your eyes to fall for you to see where I'm coming from. Every world religion centered their strength in aja. O nwere any world religion known to man enwere one form of ịchụ aja. Enwere different kinds of ịchụ aja. Echefula. Enwere aja ihe mmehie, enwere aja mgbaghara mmehie, enwere aja saraka. Ihe ọsọ ọgwụkpọ ya mana ọ bụ aja. Ị nwere ike ikpe corporal work of mercy. Ị nwere ike ikpe joyful activity. Ihe ọ bụ na imelụ maka ọdịmma ihe ekere eke. That is aja. O nwere ihe na-aghọta. Ihe ọ bụ na imelụ, o nwere aja mgbaghara mmehie. Aja mmadụ nwere ike ịchụ ka e wee gbaghara ya mmehie. Restitution aja ka ọ bụ. Anyị ga-akọwado gị na-enwere ụzọ aja dị iche iche. Ihe ọ bụ na imelụ deprive onwe gị some certain rights ka o wee dịrị onye ọzọ na mma. Ọ aja ka ọ bụ. O nwere every world religion nwere ihe bụ aja, the center of whatever they are doing. And in Igbo spirituality, aja ka eji mara Igbo spirituality. Nwanne chụpụ aja. Ihe ọ bụ na aja emewuru ọ nwere ihe emewu ya. Maka na aja bụ ihe na-emedo Chukwu obi. Aja bụ ihe na-emedo ụmụ mmụọ obi. Aja means na ị na-achụ aja gosi na you are bringing something tangible to the table. Were na ayozi. So whatever way isi wee chụnya bụ aja, you are giving.
Because you know why? Nothing is free, totally free in creation, even in free town. Nothing is free. For you to even be alive in the world of the living, you need the kena atuaja. Maka atuaja bo akanyu kwa akanyu. When you are become source of joy to hear chukwu kereke, I can tell you the hammer. The secret of mmadụ ịdịgbu nweta favor. Mmadụ na favor ọbụla mmadụ na-enweta, it is ya. You have paid the price, directly or indirectly. One need to chụba aja, ị ga-afụ na some of those things ya nwa look impossible ga-ebido dịkwa possible n'ime. Mana mgbe ụfọdụ ịmara ka esi achụ, maka na o nwere ike akọwara ọrụ gị. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ihe nwere ike imedebere m imetụ aka na share button ka nwanne gị ma nwanna gị know from the horse's mouth. If for the ihe na-agbagharị from pillar to post, you can actually solve it by simple aja or even participating in group aja. Nyanwa bụ reason anyị ji wee bido ahịa na-akpọ aja yiri n'igwe, group sacrifice. Maka na anyị maka na-enwere some sacrifice ị nwere ike inwe ike ime wuye n'onwe gị alone. Therefore, you need to join your forces ka e wee chụọ nya bacha. Ịghọtara ya? Enwere ọtụtụ ndị mmadụ ndị friends of the temple na children of the temple ndị na-ajoin anyị ka anyị wee nwee ike nye aka na-afụ na-put smiles on people. Dịka isi mmadụ nwere ike nwere idea na enwere Ugochitubelu foundation na-afụ maka inye aka inyere ndị mmadụ aka n'ụdị dị iche iche. Anyị nwere siklers, ndị bụ sikla nọ na ya, ndị a na-enye ọgwụ ka enwe ike na-sustain ha till na enwee normal that age of escape the crisis. Ma widows and ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ dị iche iche. Abịaghịkwa n'uche ma nwesị ndị akwụrụ even this morning, na nwere some ndị akwụrụ ụgwọ akwụkwọ today. Let me just transfer this money. So enwere ụzọ dị iche iche eji atụ aja. Mana ka nlotakwara aja dị iche iche nkọwawara gị aja agwara aja mbuli elu. Enwere aja sacrifice for favor. Enwere ụdị aja dị iche iche a na-achụ, mana mma ewe one after the other. Ndị anyị kụwata tata, ụfọdụ ndị ọzọ anyị tikwe for another day. Mana nwanne chụba aja, any form of aja ọbụla. Aja is one of the key. Ọnwụ ndị gụrụ egwu sị, prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Yes. Prayer, Igofo, is the key. Man of the master key. Because you know why? Upon every problem, key of prayer will open. So therefore, the master key. Egotaria? Maki, you know, well, some keys, some problem. Keys, tagolon chara. Hega popeda chara. We chuacha. Imok. When cable key, ogabo, no ibape, iruju, restitution, charitable work, helping the needy. Or some keys or all those things again. So prayer is one of the keys. I agreed. You know that? My name was so many keys. I can not talk and call. But I got basal keys. I got there were many keys. Now solve many problems. Nobody I talk in the banya. Now Isaiah 38 verse 1 to 5. You know that? That Isaiah 38 1 to 5 na akowa basado the king Hezekiah. King Hezekiah. Nwelu mgbe abụla ihe mgbu dị n'obodo ọ na-achị. Nsogbu dị, ahụ ọnwụ dị. Onye amụma Isaiah wee jọkwu ya wee sị ya, na ị ga-anwụkwa n'ime nsogbu a. Maka n'ihi na ọtụtụ nwere ọtụtụ ihe ndị o melụ. Please, Chukwu.
o nwere ụfọdụ ihe o mere wee step on toes. Therefore, he was found guilty as charged. Nke bụ ọnwụ. Maka na ịrọtara akwụkwọ nsọ si na ụgwọ ọrụ nke onye mmehie bụ ọnwụ. Sin is a reproach, righteousness exalts a nation. E wee maa ya ikpe na ọ ga-anwụ King Hezekiah. Mana ọ bịalụ, o wee wutie mgbe ọ nụrụ ụdị judgment a pasị n'isi. Amụrụ m judgment a pasị n'isi gị. Amụrụ m ihe ị na-pass through. Enwere ike judgment a pasị n'isi gị abụrụ judgment ọnwụ. Enwere ike ọ bụrụ judgment ihe isi ike. Enwere ike ọ bụrụ judgment amụta ọnwụ anwụ. O nwere ofu onye one man chatịrị m yesterday wee na-ebe arịrị ọ na-ebe metụrụ m n'obi. Ọ sị m na ya nụrụ nwaanyị since 2017. Yes, 2017. Yeah, 2017 till date. Ọkwado 2017. Yes, 2017. No, abi 2017, 2020, 20. Very about the hour. I think I'm able to say that is that year, but no sim na niam go mu for. Niam mu for more nke mbụ ọ bụrụ nwaanyị. Nwata nwaanyị anyị amụrụ nwunye ya mụrụ. No. Ya mụọ nke bụa nwata nwaanyị nke anwa nọ 5 months nwụrụ. Mana nwatakịrị dị healthy, amụcha ya n'ụlọ ọgwụ mee everything nata 5 months after the girl nwunye dịkwa ime ọzọ. Ọgwụgwọ nwa adịkwa healthy, amụcha nwatakịrị few days, about 5 days to make 1 year. In fact, ha na-prepare 1 year celebration ya birthday. Nwatakịrị ahụ ọkụ na-ele nwatakịrị, eduru nwatakịrị jee ụlọ ọgwụ like that second one nwụrụ, like that first nwa ya izi nke nwaanyị izi nwụrụ. Na-agwa nke na ọ mụtara ofu nwa nwaanyị nke a dị ndị ruo taa. Mụta nwa nke ịbụ abụ nwaanyị nke a nwụọ 5 months after. Nwunye dị ime ọzọ mụọ nwa ọzọ bụrụ nwa nwoke. Nke nwoke a nwụọ 5 days to make 1 year. Ọnwụrụ. Nwunye dịkwa ime ọzọ mụkwa nwa nwoke again. Nwa nwoke nke a nwụkwa 11 months plus. That is before 1 year. Nwụkwa. Ya ihe ọ pụtara bụ na this guy mụtara 4 children so far. Mana 3 is no more. 3 is no more. Then and this 3 are now under 1 year. I understand the pain this young man passed through. Because of same name marriage and a shake on a break. He might go know the head to my accusation then ya. The term baron of where the thing is coming from. He might not know again where he can see no joom ya what idea. So allegations and so many things, or was he confused, or is it from where everything? So the pain, imagine the pain this young man acquire metrumnobi. Then is no smoke without fire. Okay, man. Keruki igesi will justify na woke moromo a young man come marriage hardy boro I do 20 years. Na more you know, man no lose go for. And come than I won't before 1 year. No smoke without fire. Those things can be traced to so many spiritual angles. You know what I mean? Many things will make pattern. Where you case know exactly know this. But now my check worry. I'm gonna move here open up here we are cross. I'm gonna be here in Agabiga. I'm gonna be here buteri here none of it. Onwere ike abụrụ enweghị ego, onwere ike ọ bụrụ amụtaghị amụta. Maka eso mmanụ ndị nọkwanụ amụtara onwere oge elota amụta back then mgbe anyị nọ n'ụka ọbịa. Onwere ndị mma dị na nwunye 20 years, 22 years amụtara nwa. Etokwa mmadụ nke so na toba akwa na ntem then back then.
n'ihe ya na-ayọ ọ bụ ka ya mụta amụta ya ma ya bụrụ zigoro n'ọnwụ just ka ya prove the world na ya bụ nwaanyị na ya bụrụ nwaanyị aka. Can you imagine? If you pay, ihe na-achọ ịkọwala gị bụ na amụrụ m what you are passing through. O nwere ndị ịma na o nwere ndị their own pain bụ na o nwere ike ọ bụrụ na family ọnwụ ike dị. Enwere ike ajụọ brother Mike. Brother Mike na-eje ahịa pụọ celebrate tugbuo ya. Brother Ifeanyị na-eje ahịa pụọ moto nwa accident Ifeanyị nwere. Brother Mike asọda brother Mike jere ahịa ugwu Hausa gịnị nwa mee ọ nwụrụ. Ha niile ọnwụ ike nwụrụ nke bụ na ọ yara ahụ a na-asị ya ndo. Ịma na o nwere ihe bụ na mmadụ na-ahịa ahụ a na-asị ya ndo ganyezie na n'oruo mgbe you cannot make it. At least ndị ikwu na ibie Sosia ndo mana nke bụ na onye sere bye bye jee ga ịbata ọsọ na ya na-eje ka ya bata taa ma ọ bata echi. Ihe ọzọ ị na-ozide bụ na ọnwụ ike ka ọ bụ. Dọtarịa ịma na o nwere some family bụ ọnwụ ike ka a na-anwụ akpụ onye asị na ọnwụ ike akpụ onye ọsị na ọnwụ ike ọ bụrụ ihe mgbu. Ịghọtarịa so many things agbụrụ m ihe ọbụla bụ ihe mgbu ị na-enwe mana ana m achọ ịkọwara gị na some certain things abụrụ na just coincident merenụ. I need to find out the root cause of that problem. Ịgbakwana nkịtị. So ga na-achọ ịkọwara gị mana aja enwere aja na-egbochi udo ihe ndị dị etu a. Enwere the right aja for every predicament. O nwere nsogbu ị ga na-pass through. Ọ bụrụ na nsogbu ị ga-solve by key of Saraka. Nwere idea. Enwere some challenges. Enwere one family ha mụtara nwa. Ofu nwa nwoke ha ka mụtara. Ndị ọzọ nwaanyị mụta nwa nwoke. Nwa nwoke abụrụ na ọ bụ dada. Oge ọbụla ọ na-ahịa ahụ, oge ọbụla ọ na-ahịa ahụ. I will bring you to my notice. Agwara m ihe a ga-eme. Anyị bido chụba some series of aja and Saraka. Ịghọtara ya? Mesịa ya nwatakịrị dị stable. Oge ọbụla gbara ya jee ụlọ ọgwụ, oge ọbụla arụ ọkụ ahụ. Mana today as we speak, nwatakịrị dị stable. Ịghọtago? Ihe nwagodo ha from time to time si mere Saraka from time to time sorry mere Saraka. Ife na nwatakịrị akwụsị ya. Ana m achọ ịkụwara gị na enwere any problem ọbụla nwere key. Amara m ihe na-pass through. Amara m ihe ya family na-pass through. Mana ihe na-achọ ịkọwara gị na enwere aja. Ike dị na aja. Aja nwere many forms. Whenever you sacrifice something for the benefit of all others, is aja. And for you to remain in this gross material world as a living being, you need the capable source of joy to other creation. You need the capable source of joy. Mechanical source of joy to other creatures. You will live long. You know why? Those creatures that depends on your almsgiving, that benefit lots of things from you, we keep on praying day in, day out for you to continue living. Makana ndụ ha dị na ọ na-ịmara na ndụ big man ndụ big man dị n'aka get man. Ana m achọ ịgwa gị na ọ ga-enwerịrị living beings na-benefit from you that are joining in prayers na-asị Chukwu okike na ụmụ mmụọ na-agagharị na-eme mma na ihe anyị emekwara nwoke a na ọ ga-adị ndụ. Ihe a bụ ihe niile. Nature have already taught us that we need each other. Onya kpatara nature ji wee mie. Have you asked yourself why is it that nature mere na among the living things, and we're living things like me and you need the oxygen? Yes, for us to remain alive. My name is other living things like trees. Ihe need the carbon dioxide. If we makana chukwu kemerie na aka ndikwa aka nothing is free. Ana m ekwu mgbe niile. So maru ka esi give back to creatures. When you say breathe in, you breathe in oxygen. Then for you to continue living, you breathe out carbon dioxide.
then even the trees around you will take that carbon dioxide, and for them to continue living, they breathe out oxygen. Then you take. So for now, we need each other. So stop living this world as if everything starts with you and ends with you. Learn how to give. Be a source of joy to other creatures. Mụrụ ka esi achụ aja. Agwaghị ihe aja na-eme. Agwaghị ihe aja na-eme n'ime ndụ mmadụ. Ị ga-agba n'aka na agba n'ụkwụ. Ka mmakwara ga dịka etu si wee kwuo through Isaiah 38:1-5. Na that king Hezekiah na-agwara ya na ọ ya anwụ. O wee wutie. E wee gwa ya mmehie na o deserve ọzọ ịdị ndụ. Maka ihe no step on toes. Hezekiah wee wutie. O wee gbuo igbere na abụ n'ala. Wee gbaa mkpe. Wee bido restitution. Bido ịchụ aja mgbaghara mmehie. Nọrọ n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Na-ayọ mgbaghara mekọpa. Ayọ mgbaghara ka ọ yọgidoro. Na-achụ aja. Na-atụ onwe ya afụfụ. Na-edina ya onwe some pressure. Eme ihe bụ na a king of that magnitude litụrụ n'oche ezi ya wee bido gbawa mkpe. Taba onwe ya afụ. Staff onwe ya. Deny onwe all the pressures dey with the throne. Etu o so humble onwe ya wee lụta wee deny onwe the royalty dey with the kingship. Wee decide ya ka ọ bụrụ ya na ụmụ ogbenye. Humble onwe ya wee lụta na ọ ga-achụ ụmụ kirikiri aja. E wee sị na ihe o mere this singular act metụ Chineke n'obi. O wee zikwazi Isaiah si ajekwa je gwazie Hezekiah na akwụkwọ na-ebe emetụgo ya Chineke n'obi. Na mkpa ọ na-agba na aja ọ na-achụ aja mgbaghara mmehie na o metụgo ya Chineke n'obi. Si jekwazie gwa ya na-enyekwa ya extra 15 years. O nwere ihe na-aghọta. Ndị ọ dịkwa. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na amụrụ m ihe ọbụla ị na-pass through. Esentesigo gị na ị ga-anwụ. Esentesigo family gị na onwere ọzọ ihe ọma ga-esi na family unu pụta. I can tell you na ọ bụrụ na ibido chụwa aja na a ga-agbanwe ya. Amụrụ m ozi a na-ezi n'isi gị. Enwere ike inwetago many vision. Ezigokwu gị ọtụtụ ozi na udo adịrọ. Ana m achọ ịgwa nwanne chụba aja. Ihe ọbụla aja enwere ike reverse does not exist. Maka na Chukwu nwe onye nwe ike niile. And Chukwu okike sịrị anyị chụba aja. Chukwu okike sanction aja. Ọ bụrụ taa ebidoro ịchụ aja bidoro na n'okike ụwa bidoro. Ilota na akwụkwọ Genesis Kenan dị ebe nwanne ya chụrụ aja. Chukwu okike wee nara onye ka wee ju obi dị ọcha wee chụnya bụ aja. O nwere ihe ịghọtara ka mgbadata n'oge nke Abraham. Ime anụmanụ ike iji Baịbụl na-amara gị maka na ọ Baịbụl ka ị ya aghọta mmekwu otume na akwụkwọ ndị ọzọ ka nsị na nke ịma wee mara gị ka ọ ghara ịgba akụkọ mba agaba. Ịlụtara akụkọ Abraham etu Abraham si wee chọọ ka o jee chụọrụ Chineke aja gratitude wee chọọ ka o jiri nwa ya. Chukwu oge wee wụọ ọnụ wee sị nwa ya don't harm this child. Untie him. Wee si ya n'anya n'akụkụ ka ọ fụ ebu ka o were chụọrọ ya aja. Gosi na Chukwu okike na-eri aja. Ọ na-eri ihe aja. Enwere aja dị iche iche ma aja nsure ọkụ aja dị iche iche. And okpukpere dị iche iche n'elu ụwa na-achụ aja. Temple dị iche iche n'elu ụwa na-achụ aja. In fact, nwere any world religion so far ngụgoro akwụkwọ ha enwere one form of aja nke ọzọ. I can tell you that every world religion is centered on aja. Igbo spirituality inclusive. Ka mmalụ ga atọ nwere ike ọ bụrụ na ị nwere idea. Ụmụnne anyị ndị a na-akpọ ndị na-eti isi n'ala. Ha na-achụ series of aja. Ị nwere ike ịda anụ maka na-enwelụ aja dị iche iche ha na-achụ mgbe ha ji enwecha festivals ọkụ. Ị nwere idea. Enwere ike asị na ha na-celebrate sala nke asaa na ekut onye na-eti isi n'ala ga na-achụta ele. Ha na-akpọ Zaka. Ị nwere ike nwere idea. Zaka simple means na ị ga-agbarịrị mbọ every given day, a day ọbụla ị put to smile on a less privileged person. Nwere ihe ịghọta? Yes. Ni onye ka mma na ị ga-agbarịrị mbọ ị put to smile on them.
etu a ka ọdịnala Igbo si emie mgbe buru gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa elụtara m eso m nọrọ soro fụ my grandmother that time a na-eri nri ebe a na-anọ na-eri nri mgbe ezi dị n'ụkwụ ụkwa n'ilo ka a na-anọ n'imu na-eri nri ọ na-akụ ha n'oge ọgọzi anakpụta ụla ebe 5 6 7 gbaa ka eji eri nri abalị mgbe ezi dị n'ụkwụ ụkwa ka nna agwa maka na ụmụazị kịta a na-eto ndị na-agwa ha nwekeche na akụkọ Mike akụkọ mba agaba ọ mere eme n'ala Igbo aka nna agwa gị na-eso mfe ya mgbe a na-agwa gị apụta etu egbupụta nri n'oge uruchi oge a mgbede chi na-eme ọ bụ onye egbupụta nri mgbe anwa ịfụ na okenye my grandmother that time yi akwụ ụlọ rice onye aka kru rice okwu rice ọwụpụ ihe o ji wụpụ ya ihe o ji wụpụ ya bụ na ma na o nwere other things Chukwu okike kere eke ha enwere ubi ha enwere ọba mana Chukwu kere ha kechaa ya sị na ihe niile o kere n'ụwa dị mma ha ịma na problem ka nkọwara nwantịrị mara problem mmadụ na-enwe na mmadụ che nọọsụ ya na-eto Chukwu. I can tell you my brother my sister ihe ọbụla Chukwu okike kere eke na-eto Chukwu mana o nwere ike bụ ụtọ na ịdị anụ dị language ị mụrụ na best of the air na-eto Chukwu nwere idea mgbe ahụ ị nwere ike ịfụ the best ha nọ n'isi windo gị na-asị nke a na-ekwe ọtụ nke a na-ekwe trebụl ha na-enwere aṅụrị ịma na ha na-eto Chukwu even the trees mgbe ị ga-afụ ụgbọ etu a ha na-ebugharị ikuku ha na-eto Chukwu nwere idea mana ị ghọtara how things work. Even those animals, those lizards, birds, ya chicks in your compound ha na-eto Chukwu nwere ike che na ha mara ha ma they understand and onye na-enye ha ka ha na-enye my grandmother wee were ihe awụpụ mgbe ọ wụpụrụ remember those ants, lizards, birds, ọkụkọ name them ọkụ ịma na ha adịghị azara ya compound ọkụ ịma na ha adịghị ejerie nkụ ọkụ ịma na ha adịghị ekuterie mmiri ihe a bụ act of love norma and Chukwu okike mgbe Chukwu okike kechara mmadụ na Genesis 2 o nyere mmadụ mandate to become caretaker to oversee the entire creation ka ọ fụ na ihe niile dị mma to further creation. So man was given mandate to oversee and to put everything in order. Mana ana m ajụ gị ajụjụ when was the last time i were ihe ọnụ na-eri nye ụmụ anụmanụ ma ọ bụ ihe ọzọ Chukwu kere eke ma ọ bụ ibe na-azụ bi na mmiri so for you think na ha deserve ya ị ma na Chineke nke igwe na-azụ ihe niile o kere eke mana ha enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu okike na-atụ anya na anyị bụ mmadụ ga-enye aka wee zụọ ihe ndị ọzọ o kere eke show them love abụrụ sọ mgbe i were nye mmadụ ibe gị ga-awụ ụbọchị bịa birthday gift inye birthday gift maka na ịmagoro ụbọchị nke ọ bịanye gị ya abụrụ onye ka a na-ekwu maka ya ihe awụ personal relation ka ị na-ebi udoro onwe gị ihe bụ love when you give to less privilege ihe onye anyị akwụ ụgwọ example m nwa Eze-Ana amarago na ọnwa ọbụla na mma eje na mmiri je chụọrụ ndị mmiri anya nye gị ihe ọ na-eri mee saraka. Am I expecting them to come and sweep my compound tomorrow? No. But I'm doing it out of love, selflessly. Maka na mma na ụmụ anụmanụ abi na mmiri na ha enwere ubi ma ọ bụ ọba mana ha bụ God's creature. On a very good day, gịnị ka ha na-eri? Earthworm, mob, almost one kind, some similar kind of food. Mana njewe ebe anyị ihe na-eje and use some of those things, those call it sweet banana, call it those sweet something that taste differently from what they used to. So mgbe ọbụla mbere ebe akwụkwọ na Eze-Ana abịago ha ga-rush ka ha bịa rie shawama and pizza because etu a pizza na shawama si atọ gị ka o si atọ ha because ọ bụrụ ihe ha na-afụ day to day to ha na-enwe aṅụrị ka mma alụ ga ọ bụrụ na ebu a tenant bi na landlord bi n'ofu compound for any reason landlord wee nwee emergency wee travel to Port Harcourt and o nwere ihe o debere ụmụ ya ma ọ bụ na-enwere as case may be na-enwere urgent need family enwere and the landlord emego travel maybe ọ dị unreachable gị nwa bụ tenant
wee gosi love to ndị be landlord, maybe provide ha the needs ha needed at that point in time. Kedu ka obi dị ga-adị landlord ma ọ bụrụ na ọ bata travel oche ụmụ ya wee na-agwa ya daddy na mgbe ị mere travel n'ọgwa Uncle Oke ma ọ bụ tenant Machidera nyere ha nke a ma ọ bụ nke ọzọ, kedu ka obi ga-adị ya landlord? Ịma na Chukwu n'ụwa, ịma na Chukwu kere ihe niile dị n'ụwa, ihe niile ekere eke dị n'ụwa bụ nke ya. Ịma na ọ bụrụ na ịlọta ihe Chukwu kere eke na-eme ihe as charitable work, spiritualize your giving to ihe Chukwu kere eke, ịma na Chukwu okike ga-ebless. Ị nwere idea? Inugo maka akụkọ nwaanyị a na-akpọ Dorcas, a sị na ọgọ Peter na Bible, kwe nụrụ ya. A sị na nwaanyị a bụ cheerful giver. Ọ na-enyere ndị mmadụ aka, na-ekulu otu ndị mmadụ, na-eme ọgọ dị iche iche. Ewesị na nwaanyị a wee daa n'ute ọrịa. Nwaanyị a ndị mmadụ wee na-eti n'ebe asị kere onye ga-enyeziri ha nke a ma onyere ha nke ọzọ. Ewee kpọọ Peter wee bịa. Mgbe Peter bịara, ndị mmadụ na-asị ya Peter, na-egosi Peter so many benefits ha benefit from Dorcas. Ewee sị maka ihi ezeama ndị mmadụ na-agba n'ebe Dorcas nọ, na ụmụ mmụọ nyekwuru ya more time, Dorcas wee si n'ute ọrịa binye wee dị ndụ. O nwere ihe ịghọta? Ana m achọ ịgwa gị na asụsụ ayịyị na-ayọ n'isi onwe gị adịrọ enough, na ọ ga-enwerịrị other creatures na-join gị in prayers. Do you know one thing? Let me give you a secret. Do you know, instead of me, nwere ihe ga-eme ka m kwụsị ịchụ aja wee nye ihe ọzọ ihe Chukwu kere eke, kama ma achụ aja nye ihe ndị ọzọ Chukwu kere eke, ma achụ wee nye mmadụ. You know why? Ihe ndị ọzọ Chukwu kere eke obi ha dị pure. Onye akpatara mgbe ahụ o ji abụ anọkọta asị gị nye ma chụọ aja mee saraka tụ ụmụazị. Ime ihe kpatara ya nụ. Ihe eji asị gị jee chụọ ọrụ aja jee chụọ ụmụazị mere ha saraka. Onye na-agwa gị ya na-eme azụm na obi ụmụaka dị pure, na ha dị keep malice, na ha dị eche echiche ọjọọ, na ha bụrụ ndị obi abụọ, na ha bụrụ ndị ga-abụ inyecha ha ihe ha ekwuo gị ife. Ịghọtara ya? Mana inye mmadụ nwere ike richa ihe gị pụọ kọtọọ gị. Mmadụ nwere ike richa ihe gị pụọ sị na ọ dị ka ị na-anarị ya akara aka, ị na-ajụzi wuchi akara aka, ị na-ajụ ya akara aka onye baro. Oke, ọ bụrụ na akara aka ya wọtụ something, nwaanyị na ojiri akara aka eme anything. Ịfụna ihe kpatara na ọtụtụ ndị mmadụ adịghị ekwuzi maka inwe ike nyecha mmadụ ihe ya no thank you, no very much. Ihe ọ ga-eji wee kwụwa ụgwọ owuwu nkọtọ okwu ọjọọ nwere ike ọ bụrụ na ịnụ mgbe ụfọdụ etu a ọ na-agbara ya obi, therefore you decide not to give again. Onye a werezie akara aka ya jee lụọ wonders. So all the world we are living in ka m na-akọwala gị. So mana ihe na-achọ ịkọwa bụ na mana ọ bụrụ ụmụ anụmanụ, ịbịa n'ụlọ ọrụ m na ụmụ ngwere na other creatures, I don't use them to work. Yes, because ndị a niile bụ ndị na-abịa eri aja. Is it birds and everything? I normally allow them. You know one thing about those creatures in our animals, their heart is very pure. Hafu ani ihe aja nwa, ha ma na ihe abụrụ particle. Even ọkụkọ ma ihe particle bụ na ihe ọ na-awapụta n'ụtụtụ ọtụ ọbọ na-atụ ụmụ ants. Ihe a bụ level ya, ọ tara afọ bifo nweta those things. So ọ bụrụ na iche na ha amara ihe, gee ntị ka ịnụ akụkọ m akọrọ gị. When I was small, see in primary school then, ọ na-agba oge holidays, my father had send the bam to with my grandmother. Mana ọ nwere ihe notice ọ na-eme, amaghịzi m exactly na ọ dawa. Mana mma mgbe aka dị very small mana ama mgbe ahụ na my grandmother nwesịrị ụmụ ihe enunu a, o nwesịrị m ewu ma ọkụkọ. So ọ na-awapụta ụtụtụ. Anyị pụta ụtụtụ ahụ anyị nwere ike nye mepe mpio
nwere ebe a na-akpọ mpio maka ụmụta nshi nwe ka ihe amụ ya. O nwere small opening a na-ada emepewe n'azụ ụlọ ebe ụmụ anụmanụ na-esi apụba like ọkụkọ and rest of them in the morning. Abalị emechie, ụtụtụ emepe ya. So o wee bụrụ na ọ dị etu ọma. So ma this my grandmother ọ pụtara na n'ụtụtụ ọbụla ọsọ ya buru ụzọ binye je emepe mpio, they will not go. Ha ga-eje na ọnụ ụzọ my grandmother na the window na-eme kọkọkọkọkọkọkọ ịgbageta ụmụ ọkụ daa kọrọ ya, ha na-agwụ ya grandma na chi efekwara. Ha na-emegide noise ahụ, mana togo ọ noise ka ha na-eme ọkwa eziokwu, mana ha na-akpụ ya oku na-agwa ya grandma na chi efu ebe anyị nyekwa anyị ihe ọ na-adị enyebe anya. So o megide datịrị anya nwere teta, o tetara ọba aja chitara na ọ dị ka ọ dawa ma ọ nni ọkụ something like that. Ọ wụpụrụ ha efu ha eribe a na-erite, a na-enwezi ahụ na-eme chọchọchọchọchọ, ha dịgido ha niile na-adịcha ya ha dịcha anya ihe ya afụta one by one. Mana ọ bụghị ha na onye ha datị na anwa onwere ka hapụ isi na afọgụ nwa isi na ọkụ amara ihe ọkwa eziokwu, o nwere ihe ịghọta. Ana m achọ ịgwa gị na nri a ha na-ada enye ha na Chukwu okike, ihe a gara mma na-ada enyekwa anyị ya gaziere ya. So ụfọdụ nwa ị na-eche na ụmụ anụmanụ amara ihe ha ama ihe njile like Igbo spirituality agụgụ m other world religion mana Igbo spirituality work aka utogo. Igbo spirituality promote love. Ka m gwakwa nwantịrị ihe eji wee ma o nwere ndị na-ada akpọ ndị ala ndị ọgbanje na main road, nwere ike ịbịa na bus stop dị na side ya adịghị, ha ga-alahụ ebe a chefu. Mana I can tell you na gị nwere onwe gị kpọrọ onwe gị ahụ dị ịlahụ na bus stop chefu oyi ya abaghị ahụ. Dan na-agwa gị ada na-eju ụlọ ọgwụ from year to year, ịghọtara ya. Mana ha ga-anọ, ha ga-eriri nri ijiji bel mana afọ ya asa. O nwere onye nke mma na side be m, onye ahụ adịrị ya since when I was small till today. I can na afọ the man, ịghọtara ya. So efu na ahụ adịrị ya for over years, mana anụkọtara nsi nọ n'ụlọ ọgwụ. Ịbịa na Jesus bus stop anya ma ụfọdụ efu ebe o dị na-ebi ya maka na be ha dịkwa around there here, we know him. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ị nwere ike iche na mana anyị nwere ọdịnala Igbo ghọtara na ndị a nwere ike ụfọdụ n'ime ha bụ ndị akpọrọ ọrụ jụ na ha ya eje, ịghọtara ya. Ụfọdụ ọ bụrụ oke agwụ mere ha that thing because of na one thing or the other na-ejukwara. Now ka m gwazie gị ihe eje mana mmụọ so ndị a ijikwa onwe gị nwaanyị o ji abụ na ha daa ya ahụ, ha na-eju ụlọ ọgwụ yet ndụ ha dị. Ụfọdụ nwere ike ịfụ ka anyị bụ ihe aja na-ebupụ na main road azị na ihe aja ọnụ na-eri, mana aja dị iche iche. Mana ụfọdụ ndị mmadụ na-ebupụ aja, ụfọdụ fụ ha na-eche n'ọgwụ. Ihe ọbụla efuru ebupụ na main road na junction ma n'ogologo ụzọ abụrụ ọgwụ. Ada ebupụta ọgwụ na main road, ihe abụ aja, mana e nwere aja dị iche iche. Nwere ike ọ bụrụ aja uke, bụrụ aja ndị nwụrụ anwụ. So aja dị iche iche a ihe aja anwa bụ eji achụ ya na-edetermine ihe the content. Mana ihe na-achịkwara ụbakara aja ihe ọnụ na-eri. O nwere aja anyị na-achụ ya na temple, aja ihe ọnụ na-eri a na-achụrụ ndị uke. Aja ihe ọnụ na-eri ya nwere ike abịa na ya na-efere ahịa eji ebupụta ya, Fanta adị ya, biskit adị ya, bred adị ya, ihe ọnụ na-eri dị iche iche adị ya, emechakwa ego adị ya. Ọ bụrụ na ọmụnwa chụrụ aja most of the times ana m etikarị 500 or even 1000. Ihe m ji etinye bụ ka ego a wee baalụ onye ahụ ị na-akpọ na ọ bụ onye ọgbanje ka ọ bara uru. O nwere ụdị aṅụrị ọ na-enye. O nwere ike ọ nọgido na bus stop ma ọ nọgido ebe ọ bụla ọ nọ, ndị otu ya agwa ya gawa ebere etu ha na nne ịghọtara ya. Obi na ọtacha ọrịcha nri ọkpọrọ onwe Fanta nwụcha owe nwa 500 ma 1000 machi ya ọ pụọ onwe ihe ọzọ gụrụ ya ebe a na-eri ihe ọsị nye m ihe dị etu a. O nwere aṅụrị ọ na-enwe, that is joy. Ihe ha chọrọ, o nwere ihe ịghọta joy. And ụdị ndị asefụ ha meri those things, ha meri ihe aja kwuo ihe, ịghọtara ya. Ọ bụghị a na-aja ihe ọnụ na-eri, ọ na-eri ọ na-enwere aṅụrị na-agụrụ egwu. Ihe a chọrọ happiness ya, ịghọtara ya. Etu a ka ọ dịkwu ihe ndị ọzọ bi na mmiri, aja dị iche iche a na-achụ. So any given opportunity ọ bụla ị nwere ịchụ aja, especially other creatures abụrụ ndị ga-ekwu gị ihe nwe nne chụọ aja. Ọ bụ eziokwu na anyị na-anọkwa achụkwatụ nke ndị mmadụ mana ịmadugo na ụfọdụ nwere ike ikwu ife, ụfọdụ nwekwara ike ime appreciate. Then
iweluzie nke chụrụ to other animals and less privileged wee compliment ya nke anwa ndị ahụ dị nwere ike iricha abụọ ife. So nwanne, any given opportunity enyere gị iji wee touch lives, iji wee create a source of joy to other creatures, biko mebe. Ị ma na ihe ị na-agbagharị from pillar to post, from one ministry to another, from one pastor or seer to another, can actually be solved by mere aja. Ịma kama ihe na-achọ ịkọwara gị na ọ bụrụ aja, o nwere aja ọbụla, e nwere aja ihe mmee. Aja ihe mmee bụ aja anyị chụrụ gbuo ọkụkọ ma ọ na-egburu ewu ma ọ na-egburu efi, ihe abụ aja ihe mmee, blood sacrifice. Mana e nwere ọdọ aja, e nwere aja anyị na-akpọ aja ihe ọnụ na-eri. That is ụdị anyị na-eji eje na mmiri. Yes, a na-eji eje akpa ile ọma, ihe abụ aja ihe ọnụ na-eri, mmee adịrọ na ya. Nwee aja ọgbọnuke, ụfọdụ aja ụfọdụ anyị na-akwapụ n'ile, ọ bụrụ aja ihe ọnụ na-eri. So o dipendere mmụọ achọrọ isetụ na ihe ha demand. So ihe na-achịkwa nwanne na-achụ varieties of aja. Mgbe ụfọdụ chi gị na mmụọ so gị, ife ha chọrọ n'aka gị abụrọdụ aja ihe mmee. Ife ha chọrọ n'aka gị bụ to give to less privilege. Ife ha chọrọ n'aka gị bụ data onye ahụ ị nụrụ na ọ nọ n'ute ọrịa, maọbụ na ọ na-akwado ka o jee foreign treatment, medical treatment, kedu ihe contribute. O nwere ike ọ bụrụ na ụdị inyere onye nọ n'ute ọrịa aka bụ aja ọ ga-abụ ịchụọ ka e wee bukwapụrụ gị nwa ịnọ n'ute ọrịa ma ọ bụ ezinụlọ gị nọ n'ute ọrịa. Ị nwere ihe ịghọta? O nwere aja ị ga-abụ ịchụọ, ọ bụrụ aja ihe ọnụ na-eri, ka e wee nye gị na ezinụlọ gị ihe ọnụ na-eri. So any point in time you want opportunity to touch lives, try and do it. It's true na o nwere ndị ga-take you for granted. O nwere ndị ga-ericha aja gị kwutọọ gị, sure. Even my humble self. Yes, o nwere ndị nwere ike ịpụta. Everybody will not like you. Let me mark my words. No, everybody will not like you. Even myself. O nwere mgbe m nwere nwere ike na-ekweta ịgwagwo m nwa ahụ ekwe m kara ma na ọdụrụ possible, because I understand how things work. Ọ bụrụ everybody in my village will like me. Yes. O nwere ike bụ na self na ị nwere ike na-enyere ndị mmadụ aka. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịta agịrị na anara ha akara aka. Mana charitable work you feel like doing. Like me in the temple. Ndị mmadụ na-eweta gift. Oh, was the other day, one of my Eze-Ana, send them 200,000. Some day go data. What was a map to her? Only can send them and I send 100,000. Who will go Wapro Moji? Yes, I'm going to go with you on my mom. Yes, that's what we can say. I did that the money to another person now. You can buy a again, when so many fans on social media. Itu aku follow guys, itu akan ibu asyik apa? So yang nak cek kuala game mana? Some of those things, especially ndị malulu no. Ịma na onye ama ada adịle na nna ya ọkwa eziokwu. Ụfọdụ ndị malulu no nwere ike na-agbaghị anya. Ha ama mgbe ibido. Ha ama nne gị ma ọ bụ nna gị. Actually, ọ bụrụ mmadụ niile, ụfọdụ nwere ike sị na nara akara aka ndị mmadụ. O nwere fact, Mana ihe ọ na-efe ilu bụ na niile progress na aga n'iru gị gbara agharị. Ịma na ego gbara ofekegharị ka a na-akpọ ọgwụ ego, ọka ị nwere idea. Ọ bụrụ na etugbara onye ọgwụ ego, ịma na ịkpatabere ego. Ego agbara ndị mmadụ gharị ka a na-akpọ ọgwụ ego. Yọtara maka na ọgba anya bụ ofekegharị. Ọ bụghị a na ya kpọbara onye ọgwụ ego, ịma na ịkpatabere ego. So ihe na-achịkwa bụ chụba aja, hapụ ihe ndị mmadụ ga-ekwu. Ka mmakwara ga-atụ fọm mechie. Ị na-arụ maka ịnụrụ akụkọ gbasara Jizọs ọkwa. The last time I checked, the stories in Nolo, according to Bible, now the personality of Jesus, we are told no na gari na ememma. Onwere onye anyị nọ na nwunye ya. Onwere onye anyị nọ zuru ihe. Ị ma na the same person na-abụ onye asị na organize ndị mmadụ no the form of crusade. O wee sụ ụmụazụ ya ndị mmadụ niile agadara ebe a. O nwere provision unu nwere maka nri. Ọ bụrụ na o nwere provision si discharge ndị mmadụ ka ha anaba. Ha wee sị ya na o nwere ụfọdụ nri ha fụrụ ebe a.
ịma na agwara anyị na-efi dichara ndị mmadụ ebido afọ. To cut the whole story short, ịma na ọkwa the same person a ka Herod jụrụ ndị mmadụ, onye a bụ eze ụnụ, ọ bụ eziokwu akwụye na eze ha. O wee sị ya, eze ụnụ a na Barnabas onye ekperi, onye kidnapper, koro onye ụnụ chọrọ ka a hapụrụ ụnụ. Ịma na ndị a hapụrụ jupụtara ọnụ ha ji eri ede, si gbuo eze ha, si hapụ onye ekperima ka ọ naba. O nwere ihe ịghọta? So ebe ọ bụ na ndị niile asụkwa wee rie ihe, sokwa eti ụzọ na ụzana, sokwa wee si gbuo ya, onye ka ewuzi? Even ndị okenye ha mana ihe a na-eme wụ dastardly art na mpụ na ọtọ, ha si let the blood be on their head and their children's head. O nwere ihe ịghọta? So ya na-achịkọwalụ gị bụ na o nwere ihe ga-eme ka mmadụ niile like ya gị, ọ dịrọ kwụsịrị. Ịma na ị na-ebi na this world, as long as you are living in this world, e nwere so many things ga-enwe ka ndị mmadụ dị envious of you. O nwere ike ọ bụrụ ndị ọgbọ gị, ibughị ụzọ n'ụwa, ibughị ụzọ mụta nwa, ibughị ụzọ ihe na-agara gị, they can be envious of you. Ha nwere ike ese maka na nwatakịrị kpakarịa nwata ibe na nke o nwere ike si na ọba na-aja ọfịa. That is life. Mana ịjoin na ihe nwere evidence, yes, ọ bụrụ gossip. Before mechie, ihe na-achịkọwa ụlọ okpukpe niile nọ n'elu ụwa na-achụ aja. I remember those days mgbe m nọ n'ụka ọbịa ndị Roma, ụka ndị Roma, Catholic Church. The center of their activities is ịchụ aja. Fada bịa na tata bụ ajamas anyị na-achụ n'ụbọchị tata bụ maka ihe dị etu a. Aja ha kwenyere n'ịchụ aja. The center of their activities is ịchụ aja. Awụrụgo m ụmụnne anyị ndị na-akpụ isi na wee makwara gị. Ana m achọ ịgwakwa unu etu a ka other world religion and sects si wee enwe ike na-achụ aja. Ụfọdụ na-akpọ ya festival, ụfọdụ na-akpọ ya feast, ụfọdụ na-akpọ ya love feast. Ihe ọsọ gị kpọọ ya aja ka ọ bụ. Dọtara ya? Like na temple, anyị nwere mmemme anyị ji achụ aja. 14th of September, a ga-achụkwa aja festival ihe eji na nchegbu. Ọkwa mgbe aka Eze-Ana ji eri ji. Then ọgba ukwu again nke anyị na-achụ a na-akpọ love feast ka anyị na-eme na December 1. Dọtago? So oti Igbanijele, the friends of the temple. Ọkwa mgbe aka na-awụkọ my birthday, December 1 every year. So ya na-achịkwa gị bụ na every temple, every altar nwere mgbe eji eme feast of ịchụ aja dị iche iche. So every given opportunity nwetara ịchụ aja, nwanne chụba aja. Ka anyị chịkọ. Gịnị ka m na-achịkọwara? Ihe m na-achịkọwara gị bụ na na-enwere so many gains a na-enweta n'ịchụ aja. A na-eji aja, mgbe na-enwere aja ogologo ụzọ, gị nwe onye na-agbakarị n'ilo na ịnọ ọnụ ịchụpụ aja. Ihe niile anyị na-eme bụ personal relation ka ị na-ebido with ụmụ mmụọ. O nwere mgbe ọ ga-erejie na o nwere ihe na-achọ ime n'okporo ụzọ, mmụọ asị mba na onye a bụ onye nke anyị n'ife anyị emere ya. Ịghọtara ya? Maka na ị na-achụpụrụ ụmụ mmụọ aja. Echetara m na m anọgo na accident, 3 good accident 3. Mmadụ nwụrụ na moto mana ọkụ akọrọ m n'ahụ. Ọ bụrụ site n'ike m, mana ụmụ mmụọ mere ya. Ịghọtara ya? Yes. So ihe na-achịkwa mụwa so na-anya aka na-eburu ndị mmadụ na-ebuju ụlọ ọgwụ. Mana o nwere ihe mere m maka na mmụọ achọrọ na ọya eme like that. Ihe na-agwa fatal accident. So kedu ihe na-achịkwa nwanne chụpụ aja. Aja ịchụrụ taa, o nwere aja ọbụla ịchụrụ nara in vain. Kama ihe na-eme ndị mmadụ nwere ike ị na-achụ aja maka na ịchọrọ ka ebinye gị Benz, ọkwa Benz na-ewi na na ịchọrọ ka ebinye gị Benz. Mana o nwere ike ụmụ mmụọ enegị anya na ihe ị na-ediri kịta awụ ogologo ndụ na arụ isi ike na protection. And ụmụ mmụọ ene anya fụ na ọ bụrụ na ebinye gị Benz a na ụmụazị nwere ike buru gị. And maka na ọma na o nwere ndị ilo na ndị ntaji anya ka nọ n'ụmụnna gị ndị ga-esu gị imi maka na nwere ka eburu gị na ọ bụrụ na e nwere onye suru gị imi. Ịghọtara ya? Ọ mmadụ ga-esu gị imi nekwe na ya ka movement si wee dị. Now mmụọ nwere ike necha anya sị mba na orubere oge ị ga-agbanya Benz maka na ọma na ndị ilo gị agwụbara. Mmụọ nwere ike decide ya ka onye nwe ogologo ndụ na ị ga-anọ ogologo ndụ onye ilo gị ahụ nwụọ before ị gbanya Benz.
mana to you that doesn't understand how things work, ị nwere ike filuo na aja ịchụrụ na mmụọ azara ya ma ọ nọ na n'iyi. Ọga, my brother, my sister, nwere aja ọbụla ị chụrụ gaa na gba aja nara n'iyi eji egbe oru nke ma ọ bụ oru nke ọzọ, mana n'ụtọ na you don't see beyond your nose, ị nwere ike iche na ihe efu. Nwere aja ọbụla ị chụrụ, ichukwara chi gị, ichukwara ndị ichie, ichukwara na be nna gị, imere saraka, ichụrụ aja favor bụ ihe efu. Kama na o nwere ike dịka mmadụ ịbụ onye arịa afụ beyond his nose, ihe ahụ ị tụrụ anya ka ị nwetara exactly that thing, maka na mmụọ ji aka emere gị nke ka mma, ị na-complain. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi anyị kụzi gbasara benefits of sacrifice, uru ọ bara ịchụ aja, send ya message na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 ma ọkwa 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị na ọmaka ga-emere ụnụ niile ndị sonyere anyị na social media platform anyị. A sị m onye chụwa ụnụ ya daa. Onye isi ụnụ na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. A sị m na onye ahụ nwa ya ọzọ ya anwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazie ka ọ dị na echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja, na-emecha anọghị ekwu ome. Udo dịrị ụnụ.